Suwizi kwenu. Ụmụ Anambra Switzerland kwezuonu. Obi nwanne n'ọganiru ọnwa pụta ife adị. Anyị bụ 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 ọnwa pụta ife adị. Anambra People Association Switzerland apa akwa ya wu ndị anyị na-ekwu maka ba otu na-enyere ụmụ ogbenye aka na Naịjirịa. Ndị fọma na-asụ ụsọ otu na-alụlụ ụmụ ogbenye ụlọ, otu na-alụ ụlọ ọgwụ n'ala Igbo. Ayaraba anyị na-akpọzi President General Apa Swiss Mr. Chijoke Maika Edozie Eze dị n'obi na Oreri. James Odi donu dogwu mmadụ n'isobele nunu oke nwa n'isobele ahụ. Vice President Anambra People Association Switzerland. Chief Ajulonye Tube Nze Nwapu Nwanna Nnọkwa. Reverend Father Dr. Godwin Ukatu Nze Amalụ 1 n'Enugu Ukwu. Assistant Secretary Apa Swiss. Nze Amalụ dogwu mmadụ n'isobele nunu nwa chitele n'ude nsọ. Chief Paulinus Obidibe Osinam Igbudu eti enyi na Bagana. The King na Zurich. PRO Apa Swiss. Anyị bụ ọnwa pụta ife adị. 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 Igbudu eti enyi na Bagana Igbudu n'isobele. King yo na Zurich yo. Mr. Peter Obikwelu Odogwu n'ogwu n'ike. Chairman Disciplinary Committee Odogwu na Switzerland. Mr. Frank Ikechukwu Nnamezie Ogbuefi Nze Amalụ 1 na Ngwakwu. Vice Chairman
Disciplinary Committee. Nzamalodogwu mmadụ na-esobele mgbapụ na Zurikio. Ka njeziana na nke zụtazianụ na ezi odogwu oke nwa na osobele ahụ Chief Nwankwọ Jude Ọdịnaka ọdịna nwata kwefi ọnụ nke izizi na nka. Former Chairman Anambra People Association Switzerland. Oke nwa na-emesi ife ike. Mr. Ezafulukwe Callistus oke nwa si Aguleze Chukwueje, former Vice Chairman Anambra People Association Switzerland. Kale Chief Igwe John Peter akonye wetara n'Azia ayara ndụ kpakwa gwanụ n'Azia. Former Financial Secretary Apa Switzerland. Anyị bụ ọnwa pụta ife adịọ. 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 Akonye wetara odogwu mmadụ n'isobele nwa Azia niile afọ ahụ. Mr. Boniface Anayochukwu Onwumelu BP Bonny Bunch Amalu eme nwanne n'Ufuma oke nwa ndị Ufuma ji eme ọnụ na Swiss. Mr. Fidelis Sunday Okpara SBT oke nwa so ụmụnzeje. Na-enwe aka ịbịa na n'ime nuo odogwu n'Osobele nwa aka ịbịa n'ịnị afọ ahụ. Mr. Nonso Okwike Iferika na n'Imo kanjezia n'isi agụ kanje kenezi odogwu oke nwa n'Osobele ahụ. Nze nna nyelugo n'isi agwụ ọka Lucky nwanna oke nwe ndị isi agwụ ọka ji eme ọnụ oji moto eme ọgụ
anyị bụ ọnwa pụta ife adị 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 kanjezi ani sofia no kanje kenezi odogwu oke nwa no sopila Chief Chijioke Udogu eze nwa 1 ni sofia papa ejima onye ifeọma na-asụ nsọ na Switzerland Comrade Jimbas Emeson Kalisia na Newi Jimbas na Swazimbag Ogbuefi Obinna ọnwụ zuru ike Ọbaino na Swiss oke nwa suri eje na Anambra State Ọbaino na Winterthur Mr. Otika Ndubisi Akụ onye kọlụ ọgba na agụlụ osi ngwodongwu oke nwa ndị agụlụ ji eme ọnụ osiri ọla na Switzerland anyị bụ ọnwa pụta ife adị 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 Chief M.O. Ezani Quintos Nigeria Limited n'ezioke nwanne chidanu ọnụ n'ọsọ bele nụnụnụ ụmụ ichidawani afọ ahụ Mr. Chibuzo Ezani oke nwa ndị ichidaji eme ọnụ na Switzerland Emeka Godi n'odogwu mmadụ n'ọsọ bele nụnụnụ oke nwa nọ n'afọ ahụ Chief Emeka Nwibe Ikezu Obinyelugo 1 na Bagana onye Golden Chinedu Ozulumba nwamba m onye ukwu n'Ọkịja mgbe Coded mgbe na Zurich ezigbo nwanne mmadụ Reverend Father Dr. Ignatius Okoli nwa Chinemeru 1 Nezira onye ụkọchukwu anyị bụ
ọnwa pụta ife adị o. Anyị bụ ọnwa pụta ife adị o. Anyị bụ ọnwa pụta ife adị o. Anyị bụ ọnwa pụta ife adị o. Ka njezie n'Enugwu ugwu kenezie n'ezi odogwu nụnụnụ oke nwa na osobila ahụ Mr. Ekene Anene Ekwete Ogeri n'Enugwu ukwu ezigbo ọgọ mmadụ onye mmarife ya esokwu na Suwizi ya emenie ome ọ ga-afụla anya Mr. Chidi Onubi ezigbo nwa Enugwu Agede Opo na Iju aka na-emelu ụmụ ogbenye n'Enugwu Agede Mr. Chimezi Onyeka oke nwa si nnọkwa eje Wotoriko na Winterto foto na Switzerland aka na-emelu ụmụ ogbenye oji nke o nwere m ọgụ Chukwu na-edunwe onye ọgbalụ Edu Suwizi nwa Chukwu telude nsọ ugo enyi na ọgbalụ niile esokwa m n'ime ya Ọramari Fred oke nwa si n'obi eje nwa Obi Nwugo na n'obi Amalukwuo Amalusa Financial Secretary Anambra Union Switzerland Anyị bụ ọnwa pụta ife adị o. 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 Music on Goblis Records. Nebu on the beat.